okwu na-agara ụmụ nwaanyị ndị na-anụ di ịghọtago dibe na-eme omume dị aṅaa ba laikra dibe na-eme omume na-aghasa ibe okwetago ma omume adrọ n'ibe ba chọrọ ịghọta ebe m na-eje mgbe na-akọwalụba na anyị nwa bụ nwoke ọbụrụ otu a ka ihe esi chenji nwoke dị gị ma ị chọọ ichenji ọkwetago ụmụ nwoke na-enid respect ihe chenji ya ọ respect and prayer ọkwetago because na love language ụmụ nwoke bụ respect ị na-enyere ya respect ijizie nwaanyị na-agwụ ya iwe ahụ ọ na-eme ka ọkwetago nwee ndidi ịghọtago because na ikezikwa ọ na-eme ya bifo mara gị so ichenji n'ike adụrụ izi ịghọtago dịba ọ ibe ga-enwe time so gị nwa na onwe gị ga-enwe ndidi ji na ọnwa ya wee ọkwetago na-esu ya ka ijele ịghọta ebe m na-eje because ọ bụrụ na ị bịa mee nye n'ike ụmụ nwoke anara ala ike ya nwee filie na ị na-akparị ya wan ofilie na ị na-abata na tere ya na ịchọ iwere pozishọn ya na famili